It's Abama on the beat. Foundation ezudo nke ndị ọka mkpọna na gbalụ na mmili the billionaire in our time. Chukwu biko gọziele m onye ka ezudo ọkọ na-emepụta ọrụ dị mma na onwere ụgwọ. na mebule egwu m na bụ ụmụọrụka village n'ọka ka nje zụta onye ka Chukwu the billionaire in our time. Chukwu biko gọziele m onye ka ezudo ọkọ na-emepụta ọrụ dị mma na onwere ụgwọ. oji scholarship emogo na ndị ọlụlụ na-erike oji moto emogo n'ọka the billionaire in our time. Chukwu biko gọziele m onye ka ezudo ọkọ na-emepụta ọrụ dị mma na onwere ụgwọ. ọ bụ na Chineke gọzie ya n'elu ụwa nọ n'ime ọ ga na-enyere ụmụ ogbenye aka. amụla onye ka Chukwu etu esi amụ nwa mmiri na-ezo na anwụ na-eke amụ ya nwata nwoke agbalaga na tibe Chukwu kele ụwa daalụ nwa ga-ebuche mmanya mmiri abịa onye ka Chukwu. Chukwu kele ụwa na-agọzi onye ka omume onye si dị mkpana na gbalụ na mmiri oyibe gba na-agba n'igwe. ezudo mere travel izizi mgbe ọ dị na nwatakịrị ọbata Brazil obodo Pele wee gọzie ya enyemaka onye lụ na Brazil ka ndị Igbo niile ji gbakọ aka chienye ezudo chienye King of Boys. ụfọdụ nwetara visa kaba jewe obodo oyibo luze mgbe a ga-abanye achọba ego flight. oji ego flight eme ọgọ na ndị na-enwere ka ọ raba mkpọna na gbalụ na mmiri the billionaire in our time. ụfọdụ bi obodo oyibo tata na-abụ onye ka Chukwu ọ bụrụkwa ọsọ ndị ọka ezudo na-emela ọra. anụmụ mbọsị mbatara bụ onye ka ezudo agbatụla ebi na abụọ a na-esi a na-arọ ajụjụ jụrụ onye ka ọ bụ gịnị gị na-eme ọsị m nwa malaika n'ọka ka njebu ndị prison ọ bụ na Abuja ndị prison ana m ejekwa ọfaneji today na my birthday na so I dey do am. Diamond onye ka Chukwu iwe dị
ka ga akọ na moji mote mogo n'ọka the billionaire in our time. Yesu di mali bangu imeli bemo belo mo ka ngoria no biga de mama Yesu do na toki. Charity Foundation Yesu do nkendi ọka mpona na gbalo na mbili the billionaire in our time. Chukwu biko gọziele m onye ka Yesu do ọgọ na-emepụta ọrụ dị mma na onwere ụgwọ. Moruka village n'ọka ka Jesu onye ka Chukwu the billionaire in our time. Chukwu biko gọziele m onye ka Yesu do ọgọ na-emepụta ọrụ dị mma na onwere ụgwọ. Oji scholarship emogo na ndị ọlụlụ na-erike oji mote mogo n'ọka the billionaire in our time. Chukwu biko gọziele m onye ka Yesu do ọgọ na-emepụta ọrụ dị mma na onwere ụgwọ. Yesu do nke ndị ọka egbe a na-agba n'igwe bụ mkpụrụ akịlị ka a na-ana n'iyi. Ọ uche Chukwu na-eme na ndụ na ọ bụrụ uche mmadụ. Eze Oyima Ambassador onye ka Chukwu Simon Diamond Yesu do nke ndị ọka the youngest ambassador in Ọka Kingdom obele Chukwu Global ebelu ụmụ ogbenye Chief Executive Officer Blessed Diamond Nigeria Limited Founder obele Chukwu Dimension Global Limited oke nwa n'ụmụọrụka village Ọka. Yesu do ibe dị gị mma dịkwachi gị mma n'ụwa. Iwesi ka ikenele gị ụmụaka Chineke nyere n'ụwa. Chikanso onye ka Chukwu omeka nne ya Franklin Chisom onye ka Chukwu eze ndị ya n'Igbo Chinebele onye ka Chukwu wana ya eze. Kedu maka nke na-abịa abịa nke na-abịa ụwa Junior onye ka Chukwu nwewelu ugonni ya n'ụmụọrụka village Ọka. Iwesikwa ka ikeneli gị ezigbo papa gị fụrụ n'anya Chief Sunday Nwosu gbololo ọzọ n'ụmụọrụka village Ọka ọzọkweche ya na ezigbo nne gị fụrụ n'anya n'elu ụwa Mrs. Cordelia Ifeyinwa Nwosu agbala Ghana agbala ka ibie nnebụla ọmụmụ. Iwesikwa ka ikenele ụmụnne gị Chukwudị Nwosu n'Ibu n'Ọka. Kedu maka Chukwu Nonso Nwosu Ekete n'Ọka. Iwesi ka ikenekweli gị ada nwaanyị ada nne gị Aṅụlịka Akobi ezigbo nwunye ndị mgbakwa Bobide nwaanyị amanara ibie Ebony Black Chijioke Nwosu CJ n'Ọka. Kedu maka mmadụ abụrụ Chukwu Nwosu Ugo Chalacha
na Malaysia, Ugochalacha ndị Igbo na Turkey. Iwesiga ekeneli gị ọ gaghị zụlụ gị n'elu ụwa. Anyị si na ọ ya adụlị ya mma. Ọga Diamond Ezeudo, Chief Richard Nnadi na Mbudu n'Ichida. Kelela anyị lọlọ ọzọ ya Miss Augustina Nnadi. Kedu maka Chukwuebuka Nnadi, afọ nwa Echetenna n'Ichida. Malaki Chibike Nnadi yana Chimdi Ndu Kevin Nnadi, ndị ọma ya gazielu ụlọ. Ezeudo wee sị mbụlụ egwu m ka ndị ekerebe ndị enyi ya maka na babụlụ ibu abalị ụba. Chief Kisili ọnwụ mere Obinna, Mayor na Malaysia, Mayor na Ọhọzara, Odogwu Mayor nya gazielu gị ezigbo mmadụ. Kedu maka Ambassador Chukwugozie Ijoma, Oke Nwoka, Chief Executive Officer, Lekki Homeland Restaurant and Bar, Odogwu n'Ụmụọrụka Village Ọka, Oke Nwe Ijoma. Anyị wee na-ekenekwe Ambassador nwanne ka ọnwa asọ Amalụ Eze n'Ụmụọrụka Village Ọka, Amalụ Ogala, Director The Boru Hotel and Suites Ọka, Amalụ Eze na South Africa. Kedu maka John Bosco Chukwukeli Okoli, onye n'Europe, onye EU, ọzọ nwa welu Ugo Junior na Amikwa Ọka, onye n'Europe, Odogwu. Onye ka nwamba achụ Udo na Turkey, Eze mba na abụ na South Africa, ọzọ kweche na mba ugwu Udo. Chukwudi Anakweze Beto #1 na Malaysia, Ogbuenwe Asụlọka, mmọnwụ na-apụ apụ #1 Beto. Diamond wee sị ka nkenekwuolie onye ka Chukwu Okafọ, Survivor na South Africa, ọbịa bụla ego n'Ụmụike Village Ọka, CEO Club The Survivor Abuja, Chief Executive Officer Taste of African Lunch, CEO Sami Sparkle Trading and Projects South Africa, ọbịa bụla ego n'Ụmụike Ọka, Odogwu. Onye Buchi nwa mmụọ, Agụji Egbe Ọka na South Africa, bụ China n'Ọka, Ọmụko Village bụ Iseje n'Ọka, ezigbote nwanne Shabulet, Agụji Egbe Ọka, onye Buchi nwa mmụọ ya gazieli gị. Anyị wee na-ekerekwe Honorable Julius Igwebiko Okoye, mmiri n'Ụmụ Mgboko, The Group Park Hotel and Suites Ọka, mmiri na Malay, mmiri Ụmụ Mgboko onye gazieli gị. Anyị wee na-ekenekwe
Chima oke nwa na narị Chima obele Ezudo si ka nkene odogwu Chibọkụ Orogwu Chifiko na dunu ụmụnnoke village Ọka nneneta onye Ọka na-asọcha enwe ike Chibọkụ adụlụ mmadụ eke n'oye na agba na nkwọ ezigbo ya gazie Ezudo wee si ka nkenelie Frank Chika Ugochukwu nwana ya eze na amansi Chika na Philippine odogwu na Manila nwadị anara mamaja n'Obunagu village Ọka nwadị ana ndị Obunagu nwana ya eze amansi niile jide ebube odogwu Chika ya gazieli gị Tochukwu Joseph Nwora Chukwu nwe ego n'Ụmụdị Ọka village Ọka kenela anyị lọlọ ọzọ Mrs. Chika Nwora Ebony Black lọlọ Chukwu nwe ego n'Ụmụdị Ọka Ogbunese odogwunye gazi elu unu Chukwu nwe ego Ọka Ezudo wee sikwa ka nkenelie ezigbo ọya nwoke The Little Tiger na Mexico odogwu na Enugu steeti ezigbo ọyị Diamond Onyeka Chukwu obele Chukwu nke ndị Ọka Little Tiger ya gasị eluigwe oke nwa obele Chukwu nke ndị Ọka ejide maka ihe ndị mmadụ na-ekwu wee si na ịma mmesi ọgọ ọzọ biko mele ọgọ ị gaba n'ụwa ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu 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 ọmọgọmebe ọgọ na onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ọlọm ilu n'obodo ọkwanye nwa ka ga-eji cheta gị ụna abụgo Diamond Onyeka Chukwu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ọgụ imelụ mmadụ ọgba Chineke nna ga-akwụgo ụgwọ ụna abụgo na onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu onye bụ lọgọnya mere ọgọ ụna abụgo na onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu Ezudo na Brazil na ọgba Chineke nna Chiligeze ụna abụgo onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ekeneli gị ndị otu gị Chairman Royal Men of Class Sir Elvis Ihiala CEO Qatar and Godfathers Club Owerri CEO Ihiala Police Station Ihiala Worldwide Ihiala Transportation Company Limited odogwu iwezụga ekeneli gị Ogidi Abagana onye nnekwu ego na China Chairman Ugobeze ndị Igbo kedu maka ọnụ ọra mma agha na Brazil mma agha na ụmụnnoke village Ọka odogwu na America mma agha nye gazieli gị kedu maka ọbala nnadi Kenechukwu Pius Arụsị Britain na Turkey Arụsị Britain ya gazieli gị onye ọma anyị wee na-ekerekwe Mayor na Amobi Ụgbọgịlị
mayor na Spain oke nwanyị agazieli gị o odogwu n'enu ọchị meya ama ọbịa niile ji dị ebube ndị ọma ọsụma wee were ohere a wee na-ekene Tochi Akụbeze Ọka niile ji dị ebube odogwu ya gazieli gị o Akụbeze Ọka ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu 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 ezudo mebe ọgọ na onye mele ọgọgọgọ n'elu bụ na afụgo ezudo wanụ na ịga dị ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ebe a na-agba n'igwe n'ọgba Chineke nna Chiligeze bụ na afụgo ezudo bela na ịga dị ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ọlọbụ ilulo obodo ọkwanye nwe ka ga-eji cheta gị bụ na afụgo Diamond onye ka Chukwu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu mkpanana gabalụ na mmiri bụ na afụgo ịgba na-agba n'igwe nwanne n'ọga ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu ọmọgọmebe onye mele ọgọgọgọ n'elu Diamond onye ka Chukwu ezudo echeta nwebe ọnwụ ebe na ụmụ ogbenye n'Ọka omebụrụ onye ọ na-abịara arụ ezudo nke ndị Ọka ọ dịbe Ọka dịrọ na mba Diamond onye ka Chukwu onye meba na-agba n'igwe mkpụrụ agịlịga na ana n'iyi ụgbọ amagbara ụmụ ọrụ ka odogwu na-enye mgbe ọ na-agụ agbala akụ ugobe eze mkpọ na-agbalụ na mmiri oyime onye ka Chukwu ọkwa ijezugo obodo niile ọ bụ na okwu sibe ike achọba onye ka Chukwu obele Chukwu nke ndị Ọka ebe na ụmụ ogbenye n'Ọka odogwu na-eme ọfụma Diamond onye ka Chukwu udo ezudo udo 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 ezudo udo ezudo ebe a na-agba n'igwe mkpụrụ agịlịga na ana n'iyi ezudo